ebe ahụ anụ ọbịa nenu ka ọ dị ezi manye na-egari na manye na-egari kedu ebe nsogbu gị ama m na mgbe na na-echeta ihe ochie ego na gaji last year ị na-agba sọ mba niile a ọ na 200 naira ma ị gara ka nri bigo na agụ na agụ ma ege gị manye ego na-abịa eyo onwe ife anyị mere na family Moonlight negodo ebe ibi so ka ọ bụrụ na dị mkpa bi ya na-akpọ ị na-eziokwu ili jụọ ya chi gị ama m na-akpọbata ezi gị na ya biru negodo skenu m ama m kpọtalụ m chinchi ka ọ tagbuo m negodo dị mkpa ha ka ị dị ọkpala mmadụ ọ bụ ha ọgbọị na-alụ duplesi ọ bụ ha ndị ọgbọị na-akwụgbu unu kpọpụ adaba nwaanyị obodo oyibo obodo bụ na oge agụ before nko ikpoje m ya ịta ya epu ome ka ji n'obodo a don't worry atụrụ m ụlọ ebulu gbakwa aka nwa ili bịa nna gị Moonlight mpa ịba nọdụ na grave fire na regret why mpa gị mpa m na ga blova ama ebe sitere ime gị fire na-agbachapụ ụchụ na-asị ka ụdị nwa ọ bụrụ na mma mgbe amụta ya ka aka epigbu ya apigbu ọdụ na mmanya gbara wee maachị na mụ na ga bụrụ ofu ihe nwe kasị bụrụ ofu ihe ihicha mbe mụ na ya kwụdị abụ ofu ife maka poverty negodo ebe ibi nwe kpọta m ka nchịkọta gbuo m ọ bụrụ ọgwụ na ọya elekwa mmakwala ruo ebe Afrịka na-ebido na village a Afrịka na-ebido ihe me kisi na be mpugodo first of all okay ị na-ekwu maka skin abi don't worry skin ga ọ ka emecha ọ dị ka nke agụ iyi ifugwa ị ka emecha emikpo ka okporo chee ka ọkọchị na onye na-asị ka ọ kpọfụ ya obodo oyibo onye na-elu jibe afọ nwanne ya nwoke na-enye nni sisi o jikwata na ya adị bịa ela oturubo gbuo gebe ị nọ biko gaa n'ọhịa akpalịkọta nwanne m n'elu gị nwude chukwu na-alụ ọrụ na ndụ gị na ụlọ unu bi na siti ndị a na-anabatazi ndụ ọ dị mma nke unu bi na ya na vileji ọgbụkwa gị nwe ebe ahụ anụ ọbịa sebe pụọ iso n'elu ka ọ dị ezi ene anaghị achọ ọgụ mma ibulu osisi nọchi ụzọ ị nala apa mma brọda ikwuchetakwa ume ihe m ego m meji wee lọji hote mma kwụ eso ịlalụ ebe anụ bịa wele hotel ana m abịa Run. Is your brother? Go for beat.